karịrị akarị anyị zuru ka anyị eri udene ka atọ ngịga wee nye na nka ụka ahụ ọba anyị mperi eje na-adụ n'ime ya na nka bịaba na ụka ahụ na ihe ụtọ adụgo n'ime ya bịaba na ụka ahụ na okwu eji ekwu karịrị akarị okorobịa duru nwaanyị bịa ụka ahụ ka onwe ọṅụ onwesie ike ọzọ nwere ife be anyị nwere oko na nka eziokwu na nka nwere ife si ha fụzie ije ebe ọ na-azụbịa be anyị sụbịa na o jiri siri nkụrụ ọkụ ma akwa na ọkụ karịa siri na ụda egbe adụ n'ime ya ọzọ nwere ife be anyị ife buru ibu uwe kenwe ọbịa na nka bịa na ụka ahụ ka ọ dị ụtọ agbaghị mgbada amụ ibe n'ụka ahụ na anụ akụwu anyị kpakpankolo eji emegbu ọnwa kpakpankolo eji emegbu ọnwa anyị zuru ezu baa aba kpọrọkọ na nka na ọbịa fụrụ agụ nye na ududo nye na agana akarịrị akarị nwere ka ọka asụghị igwugwu ọ na-akpọghị nwa ụka ahụ ebidogwo anyị edobe n'odori igwugwu mesiri ihe ike ụbọchị abịa n'ụka ahụ abụ mmanwụ si jide anyị ejide ha ọbịa fụrụ agụ eji m ejidenwu ndị ọzọ ududo ejezi nri ekwe ka polisi efuru anyị efuru maka ọya jiri ụtụtụ tụọ ọnya onye ịzọ wee kpọchara ya akpọchara ide ejiri aka ya gwụ ọwa mgbe ka adụ n'ime ya jee nye m ududo mike ka o kene na nka ibe mfụba ha n'anya tọrọ m ụtọ adịelele na ahụ ọzọ eje m abịa ahụ gbahetekwa adịkwa elele eje m abịa abịa ya ọnwa izizi bịa ya ọnwa na abụọ nke ịtọ mmadụ echi ebe niile o nwere ọdụ ogugu eji eme ya bụ mmanwụ o nwere onye tiwere kpamkpa nke onye anyị ibe mmọnwụ bata ọnụ anyị na steji ekiri ị na-ha ama mbem isoro hụ n'anya ị na-emekwa ụṅara eme mana spika na-adụkwa na nsọ na ụṅara adụ n'ụkwụ maka ịkwara spika ụgwọ ọnwa ji ahịa ahụ ọkpụkpụ Igbo ọhụrụ nke m ga-eke n'ọnụ asị na ọ na-ahụ ike dịkwa ogori ụmụ agbọghọ hatịrị akwụkwọ nsọ n'aka ebe ka ha na-eje nwoke ọbụla na-ahụ ọkpa taịtaị mma ejije ọrụ ka ọ na-esoro onwe ya kwa eziokwu kwue ka ndị nete na wee bụ na abịa gwara be anyị na ọ nọkwuye wee bụ na iche ebini n'ọnọ na-egbugbu oge ọhụrụ ọgwụ eke na-egbu ndị mmụọ ihe ka mụ ji aya ụmụ Igbo niile maka ụka ọhụụ ọnwa anyị na-ekwu okwu ya ịma na ndị mba ọzọ na-eme ya na nka na-ejeri ivuru ya n'isi nsụ n'onye ka a na-asụda mgbadoga wee n'oyi eno ọkpa nsụ na-abụ ka a na-abasụọ nne n'oyi eno si were si na nke na nka so n'anya nsụ na-aba ka onye ọbụla riwe ya eriwe ekene emenu kene ana kene ihe dị ana n'ime nwoke ụbọchị cherenụ ka ị nwere ntụwa ime ka ị nwere nchukwu maka di na nwaanyị ọ na-adị mma n'ata mana gị ma alakpa ọmalụ na nsị anaghị abụ aka were akpa na ihuba anya akwa eziokwu o ji ha ahụ ojide amịrị akwa nne amịrị abịa dị aka ya wa foundation wachasịa n'ike ahụ ewere nwayọọ bịa hụtata na hụtata anya ọfụma odogwu afọ ọ na-akpọ nche ewere nwayọọ bịara onwe ya rịkwa asara n'elu ya ụdị afọ imewe emecha o ji apịa ọnụ tuo n'ime ududo asị na ọ na-abụ bata obodo amarụ maka obodo ọbụla nwere ihe ba dị dị ebube ọkwa nne ekene m agụrụ adịghị Igbo ata aja maka na ọbụba karị na ba na-eme mma mgbogbo maka ụmụ agụrụ marụkwanụ na a na-abụ n'anya na na-ebu n'elu na anabụ okwu ibe ọkwa nne a na-ike eghe iri enyi ọgbọbụnye ọga anya mana isi a na-ego oge iri enyi
even ụtọdụ n'ime akwa eziokwu enjoy ihe ka anyị jiri bịa n'ụbọchị taata ka agwa Igbo niile ka ụka ahụ na nke nwanya zụwa ọ bụrụ mmehiri nye ka ọnya mmehiri ọ bụrụ nghọtọ ha na nke nghọtọ ha anya ọ bụrụ alụ ka anyị marịrị eji esikwu ya akpụ ndị nri ka na-akpụ arụ ọkọ nne ekene m unu niile ekene ibe na-emere unu niile ibe mana ofu okwu m chọrọ ka m kwuo anyị na-ebido onye ahụ ka ọhụ udo ya dịkwa n'ime ya maka onye bịa ka oti ọgbaghara esori ewe nababịa mana ezukọ ọka ahụ eri udo na-atọtụ ngịga ndị mmụọ ofeke nọ n'akụkụ akpakafụ ọsọ na-agba si atọtụrụ ngịga ndị mmụọ ọma n'ọnwụ anụ nkọwa ibe juru n'ime ya ọkọ nne mana inwe ndidi were nwayọọ soro obodo ribere onwe gị ibe tukwokọkọ nọ n'ududo okwu ibe na-atọ m ụtọ Obinna ị na-ese ise cha iwere ihe nawara Abuja mụta nwanne m ekenecha m unu niile maka ọka ụkwụ ekene ka anyị na-ekene ife anyị jikwa eri n'iwu n'ọnụ ka ọdụ ọkọ nne anyị enwe nshedi anyị enwe ọdụ ahịa maka isi ofe anyị ọkụ n'ọnụ ịma na kọsọm esi ise na ngwa ahịa ọkụ eziokwu ngwasị ọkwa na-aga n'ọzọ dị eyi ihe n'ọnụ maka asị ka na-ebe anya olu osi akwa n'ọnụ ịma na olu agbakọ ụmụ nwaanyị niile nwa na-ahụọ mana obibi ama bụ na ọ na-ahụ itu uke n'ihe ọ dịka oji awọ nwanne ya nkume oruo n'ime ya ọgbọ ha ibe ọkụ n'ọnụ alahụla onwe ya ụla tụkwanụ m ududo Bika zabo kuna jamwa kuwa kukaria kekuru bobo Mono nyamara hasunya tukwa ni kweta mwangu neku Mani mara hasuzu bana nekaneku Mono ulupa wani wengwane Mono jefi wajawa kukwa hiye siya ike Iwoto nadukwane nimbe àwọn nyala jesi wori lote lone boda imuje boda to ankanda boda to atakari obara no boda la ta sino lona kudu do ni mi e iwo boda akari oje mari me iwo me ele wanya gola ku ti ku wanya wo ku chicha iwo ta te ku nya wo ku ya ku gogoro nya wo ku eti ohu na no hu odi ku asimo odi ku Eja kwere fe esi anya wa akwụkwọ sisi igo nyo na alọtazu oni ahụ maka ụzọ si kudi aja nwata ya ọzọ kudi aka ele nwata ya tehi oje akwụkwọ wasị atụmụsịtịrị kwa ọgbọdọ ma setịrị na ọgbụgbụ mmanwụ na-ewu nwebiri nwa ọja agụ mmanwụ jalụ mba wee tụrụ ugo na maka na na nwata nwoke si chọka oje iwe ọtụọ nna iwe oje ekwu na oruo na ya dị ọgwa iwe dị ekwu n'oluo oje nwere iwe ka mgbakọ ya okwu eji nwatakịrị ukwu ogirisi ka na-ehu mmụọ jee n'ukwu mmadụ mgbanwe onwe nna ọsọ ọya nwụrụ agụ ekene ọnụ ekene atụkenere ngere kiri ya nụọ eji wee wụrụ ọdọgbo ji dị emume n'ụlọ ọwụrụ eziokwu otu ekene ọnụ ọ bụ n'aka mmanwụ oge n'eyi Ejakwana mba ọtụwa ọtọ tadụtanya ọhụụ ma ọ gbana adụta n'iwe maka awọwọ ọkụ ụbọchị ọgwụrụ eziokwu mgbere na kenanụ ọhịa nwere ọhụrụ eziokwu ọhịa nwere kenanụ ndị ọrụda na mmụọ kenara iwu n'egigi mana ụtụtụ iwu ọtụtụ ewu ngarị nwere nwata gwere iwe nwoke teete Wata nwere iwe ndị ije iwe toru Eviri n'aka ji dị egwubere mmọnwụ kenele yi n'egwugwu Ụtụtụ ibu ọtụtụ onwe m gbara nwere mana eji nwata n'ugwu ogirisi ka na-ewu mmụọ jee n'ukwu mgbọdụ mgbanwe onwe n'ọzọ mana ihe chere ka mgbe ụmụ n'aka ududo ọhụrụ eziokwu onye dụsa anyị na mmiri maka a na-ebido n'ụlọ ọhụrụ eziokwu ọ na-adị nwoke ahụ ọbụla na nke onye ọgbọdọ anyị n'ahụ
Ete mmekuta kọjá ní onímìíà. Wọ́n ní kò ní ìgbèrò kẹ̀tẹ̀kẹ̀tẹ̀ ìwọ́n tó náà ká. Ọ̀pá náà mú àmẹ́rù ní ọjọ́ ẹ̀jẹ̀kú. Mọ̀kànlá ẹ̀jẹ̀kú wọ́n ta kílẹ̀ wọ́n ní nàtàlá bíá. Iná ń gbẹ́tẹ̀ náà ní nínú ọkọ̀. Wọ́n tẹ́ wọ́n ní ìgbèrò kẹ̀ náà lè gbọ́tẹ̀ ìyá àgbọ́tọ̀gbọ́. Òjì náà kọ́ ìyá lọ́wọ́ àwọn ènìyàn yóò dá ọkọ̀ níyà. Ní ọ̀dọ̀ bí ẹ, olúbà yìí ìgbò yìí ìgbò ní ọ̀dọ̀ àwọn ọ̀dọ́ ìgbò kú ọ̀hún. Ndị odogwu ọkpụkpụ mmanwụ ife na nka jiri dị ebube n'ọcha n'ọgbọ eziokwu obi ọhụrụ agụ nọmba 1 mmanwụ na nka nọ n'ọgbọ ududo na-akwa nka mmanwụ na nka jiri dị ebube mgbọkọ bi n'ugwu na ọ nọ n'ọgbọ isi ebili na nka nọ n'ọgbọ ifite eziama nọ n'ọgbọ kedu zibe ya wa bịazie na fashion world achọrọ ya achọba eziokwu na ọ na-adị mma ịdị mma ma ọ na-esi ike ịdị mma maka na otu ọhụụ na-abụ nkụtụka ọnwa etu o si jụtụrụ imi ọma jụtụrụ ọnụ ọkwaba ete ka esi ejedebe nkwụdị anyị ezuo o nwere onye ya si na ife dị mma adịghị ya mma ofu nwoke ka eji jụọ na nwaanyị ọ dị mma nwoke si tụfịa kwa na nwaanyị adịghị mma amaghị ndị ojenala jụọ otu ọhụfụtasị na nwaanyị adịghịghị mma onye zuru ohi ekwu oji akụ dị n'ebe dị onye lachara otu nwaanyị were aja wee kpu ihe ọgụ ụdị ya echi kedebe ya asụ ya wee ihe asịkwa nsị ha nwaanyị ka omibe o ji wụrụ nwaanyị ka nwoke were anya nkasi ochie enyi ike nwoke nọ ị na-enu ọma gbajuo egwu ọhụụ nwaanyị amụjuo amụ ọhụụ ọkwagwa ọgwagwa ka emegide mụọ nwa wịsa etuhu aka ọ na-adịrị adị eziokwu anyị akwanitegwu ya wee ihe maka kwata ịkwa onye isi aha mkpa mana onye isi jebewa mba na ọya atụwa gị isi na di ya anya n'ụkwụ n'okwute na ya n'okpuru ụkwụ ya ụmụ na nka anyị ezuo obi ọbara mmanwụ na nka na-ekwu okwu n'ama kedu n'ebe akụmagbachi na-ejebere ejebe akụmagbachi na odogwu ọnọdụkwa nso kedu onye na-awụrụ m ego kedu ihe eturu ha etu lotenna odogwu ekene hiri ekene ọnụ kene ife na-emere ihe ife nye gasịkwale gị wu odogwu ebe ị na-echere anya si n'okwu mmeke eji ahụ ọkụ na ọsụsọ ọ na-esu mkpi mana ji ekweghị ka amara ọ dịghị ofere ncha onye adịrị na mgbe ibuo n'ihu na ihe ebutelu m mma ibuo n'azụ na ihe ebute mma ibuo n'aka nri na ihe ebute mma ibuo n'aka ekpe ibutekwuola m odogwu mma etu nwa ka ọ na-adị ndị odogwu nye gazikwala unu niile ka onye na-eme gazieli ya ekenekwa m ekene ọnụ maka na etu nwa ka ọ na-adị ote nkwụ oji ha abalị ete nkwụ maka na agwọ na-arị elu nkwụ ọnwụ na agwọ were abalị ịtagbu onye tara nkwụ onye atagbu na-agwụ ụta n'ọkwa ihe ọ eri ka ọ na-achọ
mana wole ni tabu onye kalu kusiye dida ka aju na jojo omu na nka ele mwaka na ade sie na da sine mmadi anya chacha sie sisi na nwe ibe mmadi ye memu no hopo sie sisi na mmadi ado ndu ncha ncha maka na onwu na ndu onye nwu wa n'aka onye helu ndi ode onye osi nwa na ya anwuliri n'ike maka na osisi kwara nkwu na etenya kunya nke dị ndụ gbaka adajie n'ike ejikwa na nwaanyị aka na nka kpọ ya jadue ọkwa onye dị ya ezuru ụzọ nwa ọzara ajadu kpagharịbara onwe ya ọkwa eziokwu biko maikrofonu ga-ahige na mekwu n'unu n'okwu MyLiveNG.com. Oto na bamba kana nkaba hidimma wodo na abu ya mba njo onye chọrọ mfoko ya ka mma na abịala kwa iwe tiri onye chọọ njọ ya na nje ehuru na ba mana nwere ofe iwe na-ewe m iwe na aba edu na anụ m iwe na-ewe m iwe ọ na-awụchi sọkụlọkụ masị kụọ ndị na-enye enye ụlọ eburu ụzọ jee ụka ndị na-eme nwata jecha obodo oyibo buru ike nata enyibere ihe ntị na aja ka ọ nwee buru ụzọ jee ụka Kalakwa ọtụtụ gidi ose ekweghị anọ mana ibe na-agwa onye ahụ onye merụ mmadụ ahụ mmanya onye merụ nje ahụkọkwa njarị na-agwa ụmụaka na nkaba anyị na ọ na-awa anyụkọ ọma mmiri ọ na-ọgba akwụkwọ ọkụ ibe ziri ezi ha yiri na igwe adị ike sutikọta ọnụ ka anyị bụrụ ụka ahụ be anyị ka anyị mesie ya ike maka ọ na-awụ ojekwa ya nwe ụka ahụ ebe ọzọ ba nụọ ọgụ a na-agbụrụ ndị n'aka n'ọnụ eji mekọta ndị okwu anyị mmụọ were nọmba wee dee iwe onye ọbụla atụrụ m asị ka m ekwuru eziokwu onye ọhụụ onye foto eburu ihe ekiri ọhụ ya n'anya na nke ekele ha mebere ibe maka onye ahụ hụrụ awọrọ ude na ahụ ga-awọrọ ndị mmụọ ọkụ ihe ziri ezi ma ọ nụrụ mba na-abara agụ mgbanebe anya ị na-eme anya n'isi na iyi ahụ na-egburu m iti n'isi ọ bụrụ ụbọchị gburugburu ọ na-awa eje egbu iti na ba ya kọọrọ obodo ekwe na a na-egbu iti ọkụ ibe ziri ezi agwara onye a na-egbu iti ejewe n'ama ebe a na-egbu iti jee n'ime obodo kpọta ụmụ nwaanyị na-asa agba onye a na-egbu iti okirikiri ụmụ nwaanyị na-ahụ ya ka ọ na-eri ihe ụtọ obere iti na-egbu ya isi ọ na-eri ihe ụgwọ ọkụ ibe ziri ezi ebukọta ya iti anwụfuru n'iche tụọ ya ogbu iti mana ọnwụ na ya wee iti etụrụ ya etinye n'aja ọbịa si na o mere nsọ na ọkụ ibe ziri ezi sịkpa na amụ mba na abara agụ That's nice. I don't know what to do. Never lift it. I'm never look at.
Asuma wali benje ukuru nana ka kulu kuna bo kieke makana ka abo unejere bonanga onyo uneguni esheni makana ka ujide awali benaka jide bube dike sufudo na mbala udo bani ka boko na ka kifudu bibe benaka jide bube akali akali asumu mmiri nwere awọ nwa mbara kedu ihe o ji ndị ukweri emekweri njọ ma ajụjụ ha sụ na nka nwere ibe ji eluigwe na nka mgbatara ego eji eluigwe ha sụ na nka ibe ji adụla anyị mma mana ibe na-ewe m iwe ha na-awapụtari okwu onye ọnwụ na-aja bụ ahụ onye ọnwụ na ya bụ ibe na-egosi m iwu ike ele mgbe ị na-ene m anya iwe dị mma na-adụ m mma ya ka eji agwa ekwuo iwe dị mma apụta m akwụchiche ike anya ka ene m ọyọ anyị oke mmọnwụ na-ana nka asụ m ibe na-ekwu onye mma ya ibe dị mma ya ma ebe enyi na-eme ya ma ebe nne ya ma echie nne ike maka ụma ka eji eke ogiri akwụkwọ unere na-abịa n'ikpeazụ ma mgbochi wurugbo akwụkwọ unere kpọnkụ ewere eweteriri ogiri bịogogiri ọcha obodo nke ijiji tachi na ogiri mba imeji esiri n'ike maka na onwe ka o ji ife bụ ochi tufuo ofuru ikpuru n'ime ka ndebe na ọgbọ ọgụ na ife akarịa ndị mmadụ nje jekwuru igwe ndị mmadụ nje jekwuru ọkpụrụ ọzụ ọha ndị mmadụ nje jekwuru eze ndị ọzọ maka ihe ha ji ije ebube akarị akarị do awudo ndị mmete mmiri ezoghị mo adịmejede n'osimiri were mmiri ọnụ mmiri wee kwa aka sadịmejede n'osimiri otu keta ma akpọ ụlọ ụmụ nwanya dịnị ihe na-ekwu ọ ji adịrị ụmụ bụ obe anyị na mma ọkụ iwu bịafụrụ anyị okpokwu eji enweta nne anyị n'ọrụ nwanyị ma ọ ji adụdụ na mma ka ọdụdụ microphone bịa nyere m okwu ibe tụrụ nyere m ibe tụrụ ya ha kụzi agụmanụ nwoke na nka onye tara ugiri mana o ji abara n'ezie mmọnwụ eji amacha mbemeje mma ma abara eje mma ama ibe ndị ekwu ekwu tosi ebe anyị na onwere mgbe iji dị mmadụ jee n'ọhụ maka o jiri aka ose ji ogori n'ọhụ nkụkwa azụ ogori n'ọnụ ose kwụwa ogori mmiri adịghị nso ụsa ahụ nyụọ ya anya nwoke na nka ekene mụnụ niile ike wee kene na nka kene ekwu ụbọchị be anyị kene dibịa oyibo nyagazie ụka ahụ dere ewu okwu eji ha akọ ụka ahụ dere ewu eji ma abịapụ ọzọ bọchị ụka ahụ ọnwụ na-achọ m ọbịa bụ nwoke na nka ịgbakwu a ka o kwesịrị atọwa anya bụ ngwugwu na ji anya bụ ịgbakwu amadọ hapụ hapụ n'ezie ịbụ ọdụdụ efe isi ebe isi ife ogirigwere abụọ n'anya maka na akụ nto na-emecha bụrụ akụ na kpamkpụ nwoke na nka ka mgba nga eziokwu o nwere ibe nji ebe a nụbidoro ebụrụ mmanwụ esochi ndị eji uri obodozi nwa nwaanyị ọhụ ahụ ọsachara weze na na-eji itara ya n'ọnụ agba iwu na nke o ji eme wuruwuru mana ọ fụọ na tanyị na-edotakwa maka ọkụkọ bụ na nkọ na-efu akana na ọhụụ nnekwu na ala dị na ọkụ ego na ama ama
Morocco na nka. Ọjọ́ bụlago. Nnekwu otu jiri uchichi agụ ọfọdụ ụtụtụ ofu ekpere. Ọmakụrụ a na okpodoro onwe ya ekwe na adịkwere ya. Gbọmọsọ adịrị ya. Gwara ndị igwe oyibo. Lekwe onye ọcha m. Morocco na nka. Níbi òyìnbó. Ìyá ẹsẹ̀ kan mú sẹ́. Ọmọ bá na ya gazie nwoke ọma onye eze mgbu jere ofu anụ ka ikpe ji ama onye eze mgbu jere ofu anụ ya ka ikpe ya ama dibịa oyibo ngịga ahụ ịkara dibịa oyibo ọkụbe na ahụ okoko ejije n'ime dibịa oyibo ọkụkọ ahụrụ ahụ na nke ejijiri ọkụ metụ ọkụ nna ha dibịa oyibo ụka ahụ abịa ụka ahụ ebidogbo onweghị ibe eji emecha ụka ahụ n'azụ dibịa oyibo nwata ụsa kpaa n'ime ọbịa ọ naghị eji mgbawa nkịta ọhụrụ dibịa oyibo o nwekwara nke ị na-eme ka dibịa oyibo ngwa dike ụka ahụ ebidola mụwa ọbịa kwere nkwa kochie ike abatara na steji mmadụ nọ n'ebe na okpodo mmanwụ n'ọnụ dibịa oyibo gene ya gazie nwoke ọnwa ya gazie o nwere ibe iji ahụ aka n'ọhụ ogorichie n'ime ichichi anụ ha dịrị ya Morocco na nka o nwere ibe nchọ ka njụa nyekwe na ụka ahụ ka anyị ji n'aka anyị afụtagokwe ihe n'ụka dị ọkwụrụ akwụrụ n'aka bịawa na ụka ahụ na okwuru na mmanwụ n'aka bịawa na ụka ahụ ka atụọ bụ ipi ka ọ na n'aka bịawa na ụka ahụ na ihe hiri nne ọkụkọ nụrụ ọgụ usumasi aja olu Morocco na nka n'ogologo aja ka nwere na-anyara ahụ Morocco bụ anyị Morocco ọka atụ ogbugbo na-akwa nwa ebelebe na nka ọdịnihu na-eme na nka kedu ibe eji nwe ọnọdụ ụjọ aba anyị n'ọdụ onye ọbụla enwebe ọṅụ n'ime ibe akpọbalị ọsọ nata na ụba anyị na anyị nwere ife izu na-abịakwa abịa ụka abụọ na-abịa iko ga-agba agba a na-eme aga na iko a na-azọ n'ezie Morocco na nka obodo nwere ọbịa hụrụ agụ nwe odudo were nwee isi ebili ọbịa gbara n'ime ya mba a na-abara agụ n'ọhụrụ aka ose anụ mmanụ ọhụụ nọ n'ime ya onye hụrụ aka ose ahụ na mmanwụ ịchọba okwu onyewe ha okwu ị na-anụrụ mbeme na-ahụ n'anya Morocco ọka ahụ eyi ejijekwuru ọka ụkpa ahụ eyi ejijekwuru ọka ọkwa na-akpọtụ ya akpọtụ ya ekwe ya ekweche ya ekwe were ebere ntụsa atụcha ya ọkụkụ ụkwụ esoro ikuku jebe ịkpa afụtara onwe ya echi ya ahụ ama eri ya echiche ahụ were ejekwuru ọka irie ya n'ụtọ ya ọgaranya bịa n'enwe nwaanyị gwọrọ ọkụ ọchọ nwa ngara ati n'ime oge nwere ikebe anyị anọchiri m ike n'ụka ahụ mana ekwere na nka nkwa n'aka ụlọ ụzọ okoro n'ụka ahụ ha alanụ m okwu onye enyi ya nwaanyị ekweghị ekwe na-abịa ụka ahụ ka ọkwa m agwa m ibe m ji agbacha nwa nwaanyị okwetụ ya n'aka bịa na ụka ahụ na ife hiri nne onye nwere ka o si ekwute ya n'ụka ahụ nyefuru ya n'obi chọta ọbịa bụrụ agụ ọjọọ ma asa anya iwe ji ya ma agataghị enye ya ihe mana ndata ya o nwere ihe oge ya mere na nkatị na ege abịa bido sojụọ m tụtụrụ ya obodo itetiri ọkpụkpụ mmanwụ mana na nke ma akwa na ebebe ha nwaanyị ọha aja aja onye tutu riri ọka n'okwu igwegodo n'ezi ọkacha gbanwe ọtọ na nka bịa na-edozi ebe anyị ka ọ dị mma ebe buru ibu bụ eke nwe ọbịa ụbọchị ka agbara ụzọ ji akpa ike
Ogori ejiji na-ebere ejire ejere n'ọhụ ojecha ọhụ atọwọrọ ka anụ ahụ ọdụghị ha ụtọ. O nwere aka ọ na-abụ nwa ya ogori emepụo m ajị. Ajị ahụ ya nwere eme akụmagbochine ide ekwechiri ohere baba ọdụgbo ka o ya adị n'ezi ya ibe ọnwa ndị bịara eri ibe ekele ọnụ ibe ọma mere ụlọ niile agụrụ adịghị Igbo ata aja ekene agụrụ nwoke na nwaanyị na ọrịa ya ekene ụkwụ ụnụ ji bịa ka ụnụ ya eji na ama ekenechie bụ niile ike ya nyere m ududo ka ọ kpagharịkwa ahụ ka tụkọlọta
kuru mmiri n'ọnụ wee dị eke ihu ka ọkụ je kwụrụ ha ya ka o ji nyeta na mgbegbe okwekwe nwoke igurube anyị ịmara mgbegbe oke ọ na-ahụ na anụ na nwoke ịjabụ ode ọ bụrụ so onye ọgwụ ewee gba nwaanyị be anyị na ọ bụ ya nwoke na-akwụ ya na nwunye nwaanyị amụọla nwa nwaanyị akwarụ kwadocha ndị nwayọ hazicha onwe si na ya ahụkwa na ego a na-edebe ebe ndị ọgwụ na-ebi ebi ya ji akwadokwu onwe nwaanyị goo ose ọjị n'ose ọjị na ọ naghị eji iji ifele ndị be anyị ọkwa nne wejikwu m aka ilu nwaanyị eruzi ebe ọbịa nwoke na-eme ka ya mete mama ọfụma ọfụma wee mgbawa iri ya esi n'ime ụlọ n'ezie n'anya na esi asịabago mama bazie ka ọwụ ahụ wee wụtacha ahụ ebe mama wụchara ahụ dọfọ bụ nwanne m eke n'ọnụ nene na mama ahụcha na ahụ ụmụnne m wee dewụfụta n'ike ife ọzọ hụrụ esi ofuru bịa ikuku esi ahụ ikuku esi emere n'ụwa nwaanyị gwa ya ka n'isi ọ bụ nwoke ọrụ ka akpata n'oyibo akpata n'oyibo iri were bịa mama were ka fọsa wee jebe n'aka ya wee wefụta ose ọjị gbara ya mkpụrụ 42 wụnaga n'ọnụ na tabata eji atọ ụkwụ akwara ndị nwa ọgwụ ọgwụ eziokwu mama na-ede esi anya tajicha anya wize wee kwuo na esi n'ike esi isikwela ahụ fọkọrọ ncha wee nwee mama n'anya mama wee tie oke na ọgwụ akarịa tụkọkwa na ududo edemakọrọ onye na mụ na nne dị na nwanne nwunye na mmiri ndị na-enwe ube njeje ya agbakwa ọsọ mkpọrọ ọgbakọ ekwe na akpọlite ọkọ onye na ndụ ọkọ onye n'ọnwụ mana ibe na ya chikere anyị niile si kpọba anyị na ndụ ọwụji n'ọnwụ nnadere nwa kedu ike kesi anada nwa anya ọkụ ịnwe na ọ na-agba ọkụkọ chụrụ ụmụ chịrị ntarakwụkwụ ọkọ nne edi na nwaanyị ka m na-adị ka ọ na-adị mma n'ata m na-adịrị nwa ọwụdị na ọnwụ nwe ka eji ejeri eme mmanwụ ọkụ ịnwe na ọga ji na-eme otu obi ebube ọkọ nne maka ọtọ ọbụla eji ekwu anya gị ọ dị ka ejire ndị binye Mong Pen, do the Pen. Upon who do not go the Punk was even a better wood. I never dare know on my water when one, not very one. Pokemon, the Canadian, I'm running Batada. She would have got my go for no one, you know, come market. Macanera, Shabbat, no, One way that's all. One way that's all. One way that's all. Oh my God, I need the phone. 5 hours. I can't live what you did. Back here. That I'm bad. I'm not going to go to the
The guy in India, 2 times. One quid, sir. One quid, sir.
Ọbịa agbala. Onye ihu na-akpọ m, onye azụ na-akpọ m ka mmadụ ebe ya dịbe. Ndị enyi m onye ọbụla mmanwụ na nka anaghị ezo onwe ya ezo. Oke eji ọha ezo dị n'ata. Mbanụ. Onye ọgaranya ọ na-ezo ezo. Onye ọmụ ibi oji anụ nwa mmiri n'ata. Ọkwa ọkụ nye ya ka ọ nyụọ ya n'ata, ọdụ ya na ngada ọdụka ya n'ọnụ. Ụmụnna nka na-ekenekwa m unu ke n'ibe na-emelu unu ibe. Anyị ezukọgbo etu nwata esi ahụesiwa atụ nta ọtọgbu onwe ya. Eziokwu na ọ na-adị mma ịdị mma ma ọ na-esi ike ịdị mma. Maka na aka nri kwa aka ekpe akwa aka nri. Ibe onye agha ji agala onwe ya ogologo. Mmadụ na-abụcha ụzọ otu isi na ọbịa chacha. Maka ibe nkịta ji eso onye ahụ ukwu ọnwụ na onye ọdụ na ọya abụrịrị agwa ọkwa eziokwu. Ọ na-awụ abụdị nke afọ ogologo imi. Ene ka onye dị aja ya ike. Maka na ntị dike na-asụ aja okwu. Utu dike na-atụba aja dị ime. Ọnwụ bụ utu eribe ihe kere isi. Nwata na-awụ ọmara mmanwụ dịka ọmara na-enyi nne ya. Etu nwa ka ọ na-adị adị. Ụmụ na nka ekenekwe m unu ke n'ibe na-emerụ unu ibe. Eziokwu asị m na mmanwụ izizi ekwuo n'okwu ma ọtọgbuo onwe nke abụọ kwuo ọtọgbuo nke ịtọ kwuo ọtọgbuo onwe ya. Ekenere m mba na akpara agụ kenekwu atụ ose adị mma n'ọhụ maka jere kwuchie okwu ike na anyị nọ n'ihu ọrụ ka anyị were nwayọọ gbadobe ya wụ ihe mara chi mgbe ga-ekwogotekwuo n'onwe ya. Maka na gịnị dị eziokwu anyị ga-ebido onye nwe ihe maka na chi mgbe ga-ekwogote n'ọkụ eziokwu. Ụmụ na nka obi agbara mmanwụ na nka na-ekwu okwu n'ama eji m ike njajiri ọhụọ si ka chi jigotekwuo ketaba anyị tọmụ n'aka ekewere m iwe jiri ibe ọ na-ewere m iwe ọjụwa n'ibe eji ama mbe ma gwụdịna zi ya n'ibe eji ama mbe nduru n'ụka maka na abịa m eji ewu uri nga na ọkụ eziokwu ọkụ ọbịa m emere ngwere eji mgberere hụọ n'ogo aja maka na mgbe kachi ụtụtụ jere hụọ ọkpọ ụmụ ya okwu ọza ya aza ọsị na ba ejekpa nne ọnwụ na ba kpacha nri mgbe ba bataziere were nwayọ ọtụ ọnụ n'ike onwe ya gaba ji nwayọ oje kpaba ụrị kpagide ụrị chi mgbe eji ebe na iri chi ji na ịba n'ike abataziere ka ba na-akụ ụla oyi tụọ ụmụ ya tụsie ebe ike ọsị ha ewe n'iwe olu n'ụtụtụ ya tụgoro ọnụ mana chi ụtụtụ jiri hụọ sị ka ba rachakwa mmanụ anwụ ụtụtụ kee ya ka ngwere nọ na-abịa na elukwa tata mụ na ha nọ na ngwere atụbeghị ọnụ chacha. Ụmụ na nka eziokwu na ọ na-ahụ echichi odogwu echichi ọnwụ na echichi echiere n'ahịrị ya n'ọkụ asịsị were echichi ya nya ya onye ọzọ n'isi ọkụ iburu ndị nze n'ọzọ bụ anyị onwezi onye na-echihizi echi onye iburu ochi ọzọ mmiriba ji agbara nze ọzọ nze na-egbu egbu nze nwere ihe ahụchara ụkwa ya kpaka ọnwụ na nze bụ okwufu ma ọ na mmụọ nze jee oje ịta ma ọ wụrụ onye nwụrụ anwụ ya kaba ji agbarụ nze ọzọ onye mụrụ ọzọ ụfọdụ na-azọ odimodu ọ bụ echiri ibe n'ọzọ jiọba gịrị gaba ha agbarụ nze ọzọ nze na-ewere ya ka ọ gwụọ nze toro ka oke iyi nze rikọkọ hiri ike na riva naija akpa iri onwe ya zobi ha na-amị erinyu ha anya nze kaba ji dị ebube mgbe gboo gara aga ọ na-agwa ọzọba ha akọba nze ka ọ bịa kwuo eziokwu nze ya ekwuriri eziokwu. Kedu ibe na-emezi na-emezi ndị odogwu biko na-ewe n'iwe ka mụ achịkọtaba okwu achịkọtaba ele nwa ka ọ na-adị adị ebe ozu mgbada karịa ebe niile ndị ya kwe wejekwa ụlọ nọ n'isi siri isi n'ezie maka ebirechi ozu nwa dịla ha wee nwere ozu wee nwa etibe mbadamba odogwu na ime gwuru ife ekenekwe gị kedu ibe na-emere ha ife odogwu ịkpatakwa ịma ịkpatakwụkwụkwọ ọzọ. n'ọkụ dị ọsọ ya kelere ndị ekele ọnụ maka ụbọchị na ndị akụkọ ekuru ọbịa mere ihe na akụrụ eze Chukwu mbọchị maka nnọkọ ọmụ mba na abara agụ o mere ihe merenụ anọ m n'ụra nyekụ dibe ndebe anyị na ọkụ ọrụ
ọchị m ga-eji azụrụ Ezechukwu ka m mere ịmabio na azụrụ Ezechukwu mmanwụ ịmabio uhe kpam na-ekpe kpam na-ekpe nsenye gbara ọsọ pụtara onwe ohe na nka n'anya n'ihu ụdị akara ọma okpukpe ọmụ n'ihu nke ọkọ okoye kọta eze azụrụ Ezechukwu eche mkpọrọ agwụ ehibe anyị nsi anya na-ekpe ọkụ akpọrọ m n'ike na mmeri ejekwa ya wa azụrụ Ezechukwu uhe na ibe nka wee kwe m n'isi ọtụ nna m kwuo okwu na iwu eji imu na m na-achọ n'okwu na-achọ okwu na ahụ ọnwụ ike ncheta okwu nna m gwara m ụbọchị wurugwuo nye ka m ji gbara ọsọ girigirigiri n'ose tere esi agụ ọta ịkụ ihe aka ekpe ọwụrụ azụrụ Ezechukwu ọkwa nnene mgbara ya ọsọ o nwere họteelụ dị na mgbada ibe akpọrọ ya họteelụ n'ịga wu mgbaruo n'ihu ya họteelụ na-eti anya ogologo igwe mmadụ wee karịa ndị oge n'ime igwe mmadụ jiri karịzie aka m ji ekwu ya wụ ihe ndị ofe amị mmụọ azụrụ Ezechukwu gbaa m okirikiri atụkwa ekolọbịa gbaa m okirikiri si na-ege ha aga nnehe anya mụọ ha amụ isi na-ekerịta bụrụ ubido nke na-abịa ka oyi eri ya ka ndụ ajụjụ ndị ọha na ọtụrụ onye ekweghị aka ebe onye ka ndụ ajụjụ ntọba ndị chiri nkechi ọzọ chọba ndị gburu ichi isi na nwere ajụjụ ndị ajụ na ndị onye nwe ajụjụ eji azakwa nya azụ onye ahụ na-akwụ n'isi mkpọ nke gburu ichi isi ya na-eme anya na ọbụghị mba na-abara agụ na na nka mmanwụ na-enwebiri onwe mmanwụ ndị ọcha jere n'ịntanetị atọgharị nyanwụ nke gburu ichi nsị a ka nduzi ehe ya bụ ajụjụ mgbe ya odegbuchiri nsechi ọzọ ebe iji jebe ije gbawa ọsọ gụrụ akụkọ Igbo be anyị ị na-agụta Achụkwu n'akụkọ Igbo be anyị ọsị m mba ndị onye kedu ihe ọ na-agụta ọsị na mmanwụ ibu n'ele esi meri ndị Achụkwu Ekwulọbịa onye ahụ na-akpa m mba na-abara agụ na nke ọ dị asọ na-ekenere mmiri nne efu m anya mmiri n'anya maka na nze POC jebere ihe mana ya dịra ụbọchị ọya ahụ na ihe ebekọ ya ha aka ọnụ ị na-anụ ife m na-ekwu ihe adị ndị dị ka nke ọbịa na-ekwughị ya bụkwa onwe ya n'ike sikonye alụm dibịa oyibo ịma na ibe eji ama oke dibịa na be anyị oke dibịa na-awa ọtịrị ahụ ọnwụ ọka nwa ọkala tụrụ ọkụ ibe ziri ezi ọkacha ọkala tụrụ were ntị hụrụ ibe aba na-ekwu nye ka m gara ụmụazị be anyị onwe onye ibe ndị gboo metere na awa n'ahụ ya chọba dibịa oyibo ma ọ bụ onye ndị mmiri na-enye nsogbu ọchọta dibịa oyibo na obi ya aka na ohi adị mma ọ naanị ya onye nwoke ụwaka nnebe anya n'isi n'isi wee nnerebe anya wee ruo n'ụkwụ mmadụ na mmanwụ na-enwe sụwaga ọkụ ihe ziri ezi nene anya agbachaa na nkiri gbaa ha ọhụụ ụmụ akwụkwọ wee bidokwa o nwere ibe a na-enye ụmụ akwụkwọ na-emepe akwụkwọ o nwere ibe ndị Igbo be anyị na-akpọ edemede ụnụ ọmụ ibe a na-akpọ edemede ndị oyibo na-akpọ ya kompozishọn ụnụ maka ihe ọhụụ kompozishọn ka a na-akpọ edemede na be anyị elu onye ụlọ akwụkwọ na-emepecha eyi asụ ụmụ akwụkwọ ha dee edemede elebasa iri nkiri gara aga ọ bụrụ n'oyibo asị gị n'ihi ede composition be right how you spend your Christmas holidays ọkwa ile ziri ezi ịbụna na mba na-abara agụ gụrụ akwụkwọ be ndị mmụọ ụfọdụ ede na ha riri rice ụfọdụ ede na ha gbara bọọlụ ụfọdụ ede na ha jere nkwa agụ nene mmanwụ o ji eme onye dụrụ 2x2 n'ụlọ akwụkwọ dee mba na-abara agụ bananụ m mba na-abara agụ ngọnụ na ohi adịba na chi mgbede ejiene aka sọ dị mmanụ ha bịakwa m ọzọ ụmụ Igbo be anyị na nka ha jamakọrọ hụ ka m si ije agụrụ ọchịchị ọzọ ya ka m si ije agụrụ ka mme mmọnwụ ka a na-echi ọzọ eti m ụkwụ n'ama agbatabe n'ime ga-asụ na nja na-azụba ahụ njụba nwanyị ya ka m ji kwuo asụ na m etinye ọzọ na mmụọ ọnwụ na-abịa na-eji ọzọ ya ka m ji jụba azụba nsogbu agbakọrọ m onyeisi ọzọ na ndị abụ onyeisi ọzọ ka m gwanyịnya ụmụ Igbo be anyị niile na anyị niile jiri ọzọ ka aba mara mara anaghị anya ha ya ka m ji gba onyeisi ọzọ kpọọ nya n'ụsọ ya ka m ji tọbe ụtụ gosi ibe ọ na-enye anya si ya ọkwa ya bụ ibe ọkwa o gbudo ogbu n'ezie ya ka o